Mmiri ọma nwa nwoke. Papa. Ife ji wee kpọga ebe a bụ gịnị? Ka nye gị ndịmọdụ nna na-enye nwa ya. Mmiri ọma ori adịlọ n'ọbara anyị. Ori adịlọ n'agbụrụ anyị. Sepụ aka na ihe ọjọọ. Amara m ka m ga-esi wee mụ nwa. Ana m complain na nwa m na-ezu m ori. Ori adịlọ n'ọbara anyị. And ọzọ dị ka ibi ya. Mmiri ọma. Amara m ebe nwanne gị si wee mụta gị. Ọcha adịlọ na anyị na-eji anyị. Amara m ebe nne gị si wee tụtụ ime gị. Ejinye. Dibia highway mo ihe na agba igbawazi ya. Ọ gịkwa? Eze otego. Kedu ibe na-etiri nwa m nwoke? Me jide otego ne na-eme na. Nna m gwara m somo na onye na-agwa anya n'okwu jide aka n'isi ke ma nke o kwere kwere nke ajụrụ ajụ. Ka mma na-agwa okwu ebe ka onye na-eme na na. Ejidere nye. Ibi bụ onye na-atọ 360 degree ka ikwi. Dibia highway ma ihe na agba igba ya na-ejinye. Ọnụ kwube. Nna. Nwa m nwoke dị ọkpala m ka obi kara aga. Go jide isi ya ka steering trailer. Kwe ya ekwekwere. Ka okwu na-agwa ya n'abanụ. Ị na-agwa iti ya ka mgbe anyị mụrụ ya lụọ taa. Ọ hapụ ya. Ọnụ kwube. Ana m nwoke wee bịa. Na yiri ala. Anụ ọfịa frọt ọ dị. Ibu ọnọdụ. Mechie ọnụ. Ebe edo ka isi tọta ime nwa. Ahụ ibi tiri ka m mụọla ha. Onye tiri gị? Adụmọcha. No. Adụmọcha ngwe na isi na. Nne ha dị ọcha. Ya anyị nọ be nne gị na nna gị wee mara na nna m. Iji sana mgbọsị kọrọ nye n'elu bedi. Ị nọ be nne gị na nna gị wee mara na nna m dị ọcha. Ebe gị si tụta ime nwa. Gụrụ onwe gị n'ebe isi na-akpọ onye gị ka iri. Onye mụrụ gị? Nwa mụrụ gị? Isi onye mụrụ gị? Ana m ebe isi ya na ebe sheki isi.